Ndewo ndị be anyị, afọ m bụ Nwada Amarachukwu Agụncha. Ihe a bụ Afọ Igbo Amaka TV. Anyị nọ na park ebe ndị mmadụ na-emegasị njem ka anyị jụọ afọ ajụjụ ọnụ. Biko unu soro m ka anyị jebe afọ ajụjụ ọnụ ka anyị mara otu Naijiria be anyị si wee kwudo maka ihe ọgbụgba a na-agba n'afọ a. I'm blessed Ngweze. I'm peace driver. Motor ndu kwa silaka moto nko mwana nye. Passenger adicha kwa. Because even here the difference between now and before audio much. Passenger adro. Because I won't take a shower season. Then a man all I coach ready. These days passenger adro. Ke ya wa ndị Afọ Igbo Amaka TV na ndị Igbo niile nọ n'ụwa. Nwe m ihe ọzọ nwere ike gwa akalie na anyị ma Christmas ka anyị na-agba kịta. Then onye ọbụla ga-akawa ahụ pụtakwanụ njem ka anyị wee ke na-agakwanụ. Then onye na-agakwa ya agbado anya. Onye na-aga ọ na-ekpe ekpere because ụzọ kịta dịkwa mma, masị n'ụzọ adịrọ mma. Mana onye na-aga ya na-enwe ya ishọt ya buru n'uche na ebe ọ na-aga dị fa adị agbado anya. Nne biko wee ka ịgwa m afa gị. Afa m bụ Mmachukwu. Biko ọkwa iso moto ka ebe ị na-eje? Ana m aga Enugu. Okay, biko wee ka ịgwa anyị na ego ịgbalụ this year na nke last year nke ka m. Ego gịnị? Ego moto. Nke this year dị too much. Ego ole ka ịgbalụ? 10,000 naira. Ego ole ka ịgbalụ last year? Elotezi mana oruru n'otu ahụ. Biko ka efi wee ike ịgwa ndị Afọ Igbo Amaka TV na ndị Igbo niile. M na-asị onye ọbụla happy Christmas. Mgbe Christmas n'udo na ọṅụ na-ewere nsogbu ọbụla n'aha Jesus Christ onye nwe anyị. Oh no wala. Afọ m Ejike, na-arụ na logistics, that is Korea session, mụ awụ coordinator. Ị nwere ike ịgwa anyị maka park Peace Mark. Okay, Peace Mass dịka anyị nwa n'ebe a ma ndị na-abịa na amago that lawyer nwa bụ number 1 transport company nke nwe na Nigeria. O nwere park ọzọ inwe ike nweta fleet of cars otu anyị si nwere ebe a, and that is why anyị jikwa na na-asị mmadụ niile ebia ebe a n'ebe 24 25th ifo that na ndị ebe a dịka ka ebe a na-agba bọọlụ ọ dịka stadium maka ndị mmadụ na-abịasi ike makwana m na-achọkwanụ ka m gwa ndị mmadụ na onye na-amara Peace Mass site na nke anyị na-eme na onye a kwechiri m ya maka Peace Mass nọ everywhere, ọ nọ n'ebe niile. Ije na Kano Peace Mass nọ there, ijekwa na Kaduna anyị na ebe a, ije na Nasarawa steeti ebe ọwụla iru Peace Mass nọ there. In fact ebe ọwụla ije na ịnweta Peace Mass gbawakwa n'ebe ha dịrị. Biko maazị ị nwere ike ịgwa anyị this year na last year, that afọ gara aga na afọ nke ka mma onye afọlụ passenger ọfụma? Afọ a onye ọbụla mara n'afọ nwe otu si wee dị, ọ wụrụ ihe niile anyị lechara anya ka ọ wụrụ otu si adịbụ ka ọ dị, mana ndị mmadụ ka bịakwa only that na ọ dị ọzọ otu o kwesịrị ịdị before now. Biko ka efi nwere ike ịgwa Afọ Igbo Amaka TV na ndị Igbo niile. Afọ Igbo Amaka TV ka nsonihu na-eme dị mma, masịkwanụ kunu jide nkunu ji maka otu ọsịkwa wee dị like this na anyị ga na-agwakwa ndị mmadụ maka ha nwa maka ihe unu na-eme ọtọgbugo anyị, and ama m na onye isi anyị fụ ya na ya nwa na onwe ya ga-adịkwa happy, and m na-asịkwa ka ndị ọzọ na-abịabe n'ebe a bụ ebe ị nwere ike ịbịa mee promotion, imee ngwa ga advertise, ijekwa ha mere gị ya subsidize ya gị the price otu ndị ọzọ nke ndị ọzọ na-adị ngala ọnụ too much. Thank you. Daalụ so maazị. Ihe ka bụ Afọ Igbo Amaka TV. Afọ nka bụ Nwada Amarachi. Unu afụgonu ajụjụ ọnụ anyị gbalụ ndị mmadụ, unu afụgonu obi fa, ha ekwuchago obi fa.
biko nụ ndị be anyị sọskraịbụ nụ na Afọ Igbo Amaka TV ka Igbo na-adị mma. Ndewonu.